bịa chala ugo Adanwa biko anwụkwana anwụ eji maka na di gị na-agba n'ezi wee sị na ị chọrọ ịhapụ the marriage. Anwụkwana anwụ eji na di gị na-agba n'ezi ọ na ijidere di gị wit nwaanyị ọzọ wee sị na ị chọrọ ịhapụ that marriage. Anwụkwana ya anwa, ịnwa ya anwa ee ịnwa anwa si di ya pụta ihe owuwe ochie moto onwekweghị nobody, onwekweghị onye chọrọ ịnụ second hand. Onye nọ na-achọghị m ịnụ second hand. Even na onye agụ nwa na onwe gị nọ ihe ekwe ka nwanne gị nwoke nụ second hand. Nwanne gị nwoke buru second hand bata iya nye advice ya nwoke m pụtabada side n'ezi agara. So ntị adịkwa onwekwa onye nọ na-agụ na ya na-achị atọ na-asị gị go break up ọnwa inwe anwa si na ada place pụta ịgbakwa aka dị ga-ejikwa ndị gba aka dị ihe ha na-afụ. Ọ kakwa mma sofa di gị ahụ etighị ihe. Ọ bụ na di gị na-eti gị ihe si n'oke na inwe ike ebe ị pụọ because nwa ndị nwere ike eti ugo mana ọ bụ na ọjọọ ọsọ na ọ na-agba n'ezi nne mma na-ejibe jidesie ya ike ịnwa anwa pụọ dị ya ndị ahụ hapụrụ ya adọ ya vam ee amana ntị adịkwale achala ugo Adamma ntị adịkwale.